Jenesis isiokwu nke 21 site n'amaokwu nke 1. Jehova wee leta Sera dịka ọ sịrị. Jehova wee mee Sera dịka o kwuru. Sera wee tụrụ ime, mụọra Abraham nwa nwoke n'agadi ya. Na mgbe ahụ akara aka nke Chineke kpanyere Abraham ụka banyere ya. Abraham wee kpọọ aha nwa ya nwoke nke a mụrụ nye ya, onye Sera mụrụ nye ya, Isaac. Abraham wee bie nwa ya nwoke bụ Isaac ugwu mgbe o ruru ụbọchị 8 dịka Jehova nyere ya iwu. Abraham gbara 5 mgbe a mụrụ ya Isaac bụ nwa ya nwoke. Sera wee sị, ịchị ọchị ka Chineke doziworo m. Onye ọbụla nke na-anụ ya ga-achị ọchị banyere m. Ọ sịkwa, onye ga-asịworị Abraham, Sera ga-enye ụmụ ara, n'ihi na amụworo m ya nwa nwoke n'agadi ya. Nwa ahụ wee too eto, emee ka ọ rapụ ara. Abraham wee mee oke oriri dị ukwuu n'ụbọchị e mere ka Isaac rapụ ara. Sera wee hụ nwa nwoke Hega bụ nwanyị Ijipt nke ọ mụrụrị Abraham ka ọ na-achị ọchị nke ukwuu. O wee sị Abraham, chụpụ oru nwanyị a na nwa ya nwoke, n'ihi na nwa nwoke oru nwanyị a agaghị eso nwa m nwoke bụ Isaac nweta ihe gị. Ma ihe ahụ jọrọ njọ nke ukwuu n'anya Abraham n'ihi nwa ya nwoke. Chineke wee sị Abraham, ka ọ ghara ịjọ njọ n'anya gị n'ihi nwa okoro a na n'ihi oru gị nwanyị. Ihe niile Sera na-asị gị mee, gee ntị n'olu ya. N'ihi na ọ bụ n'ime Isaac ka a ga-akpọrọ gị mkpụrụ. Ọzọkwa, nwa oru nwanyị ahụ ka m ga-eme ka ọ ghọọ mba, n'ihi na mkpụrụ gị ka ọ bụ. Abraham wee bilie n'isi ụtụtụ, were achịcha na karama akpụkpọ mmiri nye Hega, tụkwasị ya n'ubu ya. O nyekwa ya nwa ya, zilaga ya. O wee jee na-awagharị n'ọzara Bịasheba. Mmiri wee gwụ na karama akpụkpọ ahụ. O wee tụda nwa ahụ n'okpuru otu n'ime osisi nta, jee nọdụ ala n'onwe ya na ncherịta iru ya n'ebe dị anya, dịka ndị na-agba ụta ga-agbaru, n'ihi na ọ sịrị, ka m ghara ilekwasị ọnwụ nwa m anya. O wee nọdụ na ncherịta iru ya, welie olu ya kwaa akwa. Chineke wee nụ olu nwa okoro ahụ. Mmụọ ozi nke Chineke wee si n'eluigwe kpọọ Hega oku sị ya, gịnị na-eme gị Hega? Atụla egwu, n'ihi na Chineke anụwo olu nwaokoro ahụ n'ebe ọ nọ. Bilie, palie nwaokoro ahụ, jide ya n'aka gị, n'ihi na mba ukwu ka m ga-eme ya ka ọ ghọọ. Chineke wee meghee anya ya abụọ, ọ hụ olulu mmiri. O wee jee gbajue karama akpụkpọ ya na mmiri, mee ka nwa okoro ahụ ṅụa. Chineke wee nọnyere nwa okoro ahụ. O wee too eto, biri n'ọzara, ghọọ ọka ụta ka ọ na-eto eto. O biri n'ọzara Peran.
nne ya wee si n'ala Ijipt lụtara ya nwunye. O rue na mgbe ahụ, na Abimelek na Faịkọl bụ onyeisi usu ndị agha ya gwara Ebraham okwu sị, Chineke nọnyere gị n'ihe niile nke gị onwe gị na-eme. Ma ugbu a, were Chineke ṅụọra m iyi n'ebe a na ị gaghị agwa m onwe m maọbụ ụmụ m maọbụ ụmụ ụmụ m okwu ụgha. Ọ bụ dịka ebere nke m meworo gị si dị ka ị ga-emere m. Mekwara m ala nke ị nọworo dịka ọbịa n'ime ya. Ebraham wee sị, mụ onwe m ga-aṅụ iyi. Ebraham wee baara Abimelek mba n'ihi olulu mmiri nke ndị oru Abimelek napụrụ ya n'ike. Abimelek wee sị, amaghị m onye mere ihe a. Ọzọkwa, gị onwe gị egosighị m, ma mụ onwe m kwa anụghị m ya ma ọ bụghị naanị taa. Ebraham wee chịrị igwe ewu na atụrụ na igwe ehi nye Abimelek. Ha abụọ wee gbaa ndụ. Ebraham wee debe ụmụnne atụrụ 7 n'onwe ha iche, bụ nke igwe ewu na atụrụ. Abimelek wee sị Ebraham, gịnị ka ụmụnne atụrụ 7 ndị a nke ị debere n'onwe ha iche bụ? O wee sị, ụmụnne atụrụ 7 ndị a ka ị ga-anara n'aka m ka o wee ghọọrọ m ihe àmà na m gwuru olulu mmiri a. N'ihi ya, ọ kpọrọ ebe ahụ Bịasheba, n'ihi na n'ebe ahụ ka ha abụọ ṅụrụ iyi. Ha wee gbaa ndụ na Bịasheba. Abimelek wee bilie, ya na Faịkọl bụ onyeisi usu ndị agha ya, ha laghachi n'ala ndị Filistia. Ebraham wee kụọ osisi tamarisk na Bịasheba, kpọkue aha Jehova bụ Chineke ebighị ebi n'ebe ahụ. Ebraham wee nọọ dịka ọbịa n'ala ndị Filistia ọtụtụ ụbọchị.